nke nyere anyị mana ọ bụ ihe na-agbagoju anyị anya n'obodo dị iche iche abịa sị na nwe ụmụnna mkpokọta enwere ike ịkọtara ihe bụ ụmụnna mkpokọta na ụmụnna maka ọnwa obodo eje na ya asị na ha bụ ụmụnna mkpokọta asị kọwazi ya ihe bụ ụmụnna mkpokọta anyị nkọwa akọwara m wasị ka inye m ife na nkọwa nwa anyị kene gị ọ bụ ebe bụ ụmụnna mkpokọta dịka ebe nkọwa ebe njimagasị a abịa na ụmụnna mkpokọta Okeke nọ n'ụmụnna nwere ike ije na Mgboye nọ na ụmụnna nke ọzọ mụta nwa ebe ahụ dịka etu omenala Igbo si dị na nwanne ama nụrụ nwanne ya chọbụ na ụmụnna nke na ụmụnna nke ọzọ enwe mmekọrịta anụ arụ bịa mụọ nwa n'oge gboo ga-akpọkọta onwe bụ ọnụ aja na-aba nchagburu okwu maka na onye si na ụmụnna nke a amenje nwụrụ oje anụ onye si na ụmụnna nke ọzọ maka na ibe gbasara ọbara emekọtago bụ ọnụ aja abụgolo okwu nyanwa bụ na onweghị ibe jikọba ya buteba ji bụrụ ụmụnna mkpokọta ụmụnna na-agbanwe bụziara okwu uche na aba ya nụkọtarịrị onweba anyị ekene gị anyị na-asị ịsa nke ọma ọ ga-adịrị gị mma